ịgwakwala ma bụkwala kpọmkwem ihe anyị batara na ya bụ oge kpakpando oge ha eji ekwu omenala na-abụ ihe gbasara ndị Igbo na-ekwu ya ka o si dị ka ndị Igbo si ebi ndụ ọma na ụzọ pụrụ iche maka na ndị Igbo bụ ndị Chineke kere eke kesịa ha nke ọma wee ha na dị mma ihe amamihe ha ji dozie obodo ha na-echekwa obodo ha bụkwa ndị na-efe ezigbo Chineke na-efe Chineke na-atụ egwu Chineke na-edebe aka ha ọcha maka na ha sị na ha na-eji ọfọ mana ọfọ onye ji ya. Abụ m Chizzy ani ụnọ juru eju bara n'ụbọchị nke taata maka na ọ bụrụ na ije na YouTube ị ga na-afụ ihe niile nke anyị na-eme na-afụ ka Tobechukwu ji ebuba ụmụ ihe a niile o wee na-ada ụda ya bụ ije ebe a ije kirie ya na subscribe ọ na-efu ka ị na-afụ ihe niile a na-eme na-afụ ndị dịka Ezeọha na ndị Igbo kara aka na ndị na-ekwu ihe niile ka o si dị n'ala Igbo ebe a ka ị ga-afụ ya bụ na YouTube ka ị ga-afụ Kpakpando subscribe Ezeọha egwu ego chinchim n'ụbọchị nke taa ka anyị wee kpaa ihe dị iche ihe pụrụ iche ka anyị ga-ekwu n'ụbọchị nke taa. N'oge gboo n'ala Igbo ewe ka ndị Igbo si echekwa onwe ha. Ndị Igbo na-apụta ewere ka ajọ ihe si eme n'obodo ewe ihe a na-emegasịa ajọ ihe anaghị abata obodo a ndị ichie na ndị isi nchụaja obodo a agbakọ ọnụ mee ihe alụ anya na-ada ọ gaghị erute n'obodo ha. Ụfọdụ bụkwa ndị ma ihe ewe ihe ha na-emesi onwe ha kechie onwe ha. Ọ bụrụ na ihe ọjọọ na-eme n'iru agaghị afụ ya ọ gaghị erute ha nso ọ na-eme n'azụ ọ gaghị erute ha nso ya bụ ndị a bụ ndị na-ejekwuru ndị isi nchụaja ndị gboo jekwuru dibịa ahazigasịa ihe mee ụzọ ihe omenala bịa Chineke kpee omenala ha ma mee nchekwa zuru ezu n'ahụ ha. Ugbu a ụfọdụ na-asị na ha na-emezi ma nke ọ bụrụ na ewere ka esi na mgbọ agaghị na-atụ ha ma ọ bụ tupu ha ahụ. Ụmụ ihe a niile bụ ihe ndị Igbo yomile eyomi wee na-eme na gboo. Ọ bụrụ na ọ bụ eziokwu na ka esi eme ya Ezeọha ga na-akọ ya n'ụbọchị nkịta mana tupu nke ha na-eme Ezeọha na-abụ n'ebe ọ na-eje dịka odogwu ya na ogbuọja na anọkarị ogbuọja a na-akọwa ife na-eti ọja maka na isi kara aka na-eti ọja ogbuọja ya olu Ezeọha ile ekene Ezeọha bata gọla anyị ọjị biko alaeze ga anyị ntị na emo ikwu kene nye nta na ndị na-ebu ndị na-ege anyị ntị abịa ka anyị si abịa tata na ka o ji eme ka ọdụ mma ka anyị na-akpa ka o ji abụ ka ndị Igbo dị na mma ka o ji abụ ka ihe mere anyị Igbo ka anyị na-akpakwa. A sị m Chineke kele n'igwe Chineke kele na Chineke kele mgbe oke mgbakọ na-ekwu ọjị batala ọjị maka na Chukwu n'ọgụ bụ isi ihe niile a na-eme maka na mgbe aka bụwa na abụlachara ego ọjị na Chukwu bụ onye mba na-evu ụzọ akpa okwu Chukwu okike. A sị m nekwa ọjị batala na ọjị okpokwu ihe na-emela anyị Igbo ihe anyị Igbo na-emebe nekwa ọjị bata ndị atụ agbaji okwu kpochi ezigbo ezu ụka atụ mbọka ekwu eme wee sị na ndị Igbo jewe eje ha ga-ejelu ha na-akwụkwọ ha ga-anara na-eme ha nsogbu ọbụla eka mmụọ ama ngwuchi anyị n'ụzọ eka mmadụ ama ngwuchikwa anyị n'ụzọ onye na-eje ga oje eme ka ọchịta ihe o eri onye ha ga-ejelu kwupụta ihe ọ na-eri mana ọbara igwu mmadụ bụ onwe abụkwa na ije ọgụ. A sị na ndị Igbo na-eje n'ihu njọ anọ n'azụ na-eje n'azụ njọ anọ n'ihu onye ọbụla nyekwe ndị na-obo n'afọ na ọbara igwu mmadụ bụ onwe abụkwa na ije ọgụ osi dịko ndị na-ebu ndị omenala anyị na-ege ntị dịko n'ebe anyị na-agba bụ ka o ji eme ka ọ dị nwoke mmadụ nwaanyị mma ibe Chukwu wepụtara anyị ka anyị bazụọ ndị mmadụ mgbe ji wepụta ka anyị bagbuo ndị mmadụ onye ọbụla bụ onye omenala Chineke na nyere onyinye mmadụ gbapụta enyere onye ahụ aka nọ ihe kwụrụ ihe akwụdebe n'ofu osisi anakwa na-eme ọhịa. A sị na ofu ogo si nọ n'ọhịa n'otu ụbọchị na ikwu ebutu ya bụ oke osisi osi dịka na anyị ga-adụ ka echi anakwa na-agwụ agwụ ihe anyị na-akpọpụta n'ala Igbo anụ ka o ji eme ka ọ dịrị anyị na mma ka omenala Igbo anyị ka ọ hapụ ịna maka na ndị Yoruba na-eme omenala nke ha ndị Hausa na-emekwa omenala nke ha ndị ọcha na-emekwa omenala nke ha nwa bazina wọrịa ya awọrịa. A sị m dịka na anyị adịkwa ka echi anyị atakwa ọjị abụ tata ndụ tata ihu isi ike onye ọbụla tara ọjị anụ ọmamkwe nsogbu ọmamkwe mkpobe okwu dịkọ aga m chụzi ya adịkwa ka echi echenakwa na agwụ agwụ ndị ga-eri ga-abịa ka erie egwekwa na ọsọ maka na ndị omenala bịa ka ọfọ ka ha jiwo na-eje anyị jikwa ọfọ na-eje na egbosi na-abịa napuo n'ime anụ ewere iwepụta na sị na ihu na-egbu ihu
a sị m onye ọbụla bụ eji nke ọjọọ na-abịa ihu anyị bụ ndị ezigbo mmadụ Igbo nke dị ihu ndị ọjọọ mmụọ achọkwa na be ma anyị ga-emeri achọkwa anyị na ihe anyị ga-emeri adịbekwe n'ụzọ anyị agafe ebe ọ bụla ọ dịkwa anyị adịghị gafe ọbara igbu mmadụ bụkwa onwe n'ọhịa m nọ n'ime ya anyị tọjọ apụta anyị na-aga n'ihu abụ m Chizzy anyị nwere nze mokoro ndị jekọtara n'ụjọ na-eri anyị na-enwe ndị aka elu maka omenala eje anazi ana ite ọbụ na ihe mere anya obodo gbakọrọ n'ụlọ akụkọ ibu nkwụ na-ede mma n'oru obodo gbakọrọ n'ụlọ akụkọ onye na-asọ ekete ya ebu n'ero ma nche obodo gbakọrọ ekete na-abọ ka ndị mbụ ji edekwa eburu oru obodo gbakọrọ n'elu na anya plastiki n'aka na nkụ n'obodo gbakọrọ n'ụlọ akụkọ ịma n'omenala eje anazi na ihe na-eri ike ji ịma n'omenala eje anazi n'ọdụ ọ mụrụ ọla eme ụkpaka na ịma n'omenala eje anazi n'ọdụ ndị ọka igwe na-eme ịbụ aka ịma n'omenala ọka ịbụ nwa nwoke aka na ka eji mara ha ịma n'omenala eje anazi isokwe na-eme n'oge oji mmụọ ha n'eziokwu omenala agaghị anọzi ọzọ ọkwa anyị nọ ya eze ọha n'ebe a ogbu ọja nakwa ya ọ gịnị ekelela gị otu a ka anyị si eme ya maka na omenala agaghị anazi ọzọ ka anyị gbapịa ọsọ ozigbo n'isiokwu anyị nke ụbọchị taa mana imirikiti n'onu ụmụ unu na-achọ ka ha na eze ọha gbaa akara ekwentị ị ga-eji weta eze ọha bụ 08072352991 08072352991 ị nwekwara ike iweta dibịa eze ọha dibịa mburugwu afọ mburugwu na akara ekwentị ya bụ 09038676718 maọbụ 08181895359 maọbụ 08029567274 08029567274 anyị kwuru ụgwọ na-ewe ka ndị Igbo ji efe Chineke na-echekwa onwe ha na-emegasị ụmụ ihe dị anya ya na ndị isi nchụaja ha wee na-echekwa obodo ewere ihe ike maọbụ na anya na-ada n'obodo ụfọdụ ewe obodo na-echekwa onwe ha ha na dibịa maọbụ isi nchụaja ha maọbụ ndị okenye ewu m ihe ha ga-emegasị kpee ekpere chụọ aja chụfuo ajọ ihe n'obodo ha ajọ ihe ọbụla agaghị abịakwa ha nso ụfọdụ bụ ndị na gboo na ezinụlọ ha ewe ka ha si kpee ekpere wee chụọ aja na ezinụlọ ha ndị ori anaghị abata na be ha a na-ezu na obodo ndị ọzọ maọbụ na agbata obi ndị na-enweghị maọbụ na-ekwesịghị ike n'ihe ha kwere na ya ndị ori jecha n'ebe ọzọ ha agaghị abata na ezinụlọ a ewe ihe ndị ochie na-eme gboo ụfọdụ bụ ha bịakwa na-abịa ndị ori ahụ batara na ebe a ga-ejiderịrị ha maka na ha agaghị aza afọ ụzọ ha ga-eji wee pụ eze ọha ọ bụ otu a ka ọ dị gboo ka dị otu a ugbu a unu ka na-eme ụdị ihe dị otu a ndị obodo ka na-eme ụdị ihe dị otu a ewere obodo ga-apụta ugbu a gasị na ahịa na-adagodu maọbụ na ndị ori pụtara na ndị ori agaghị abata n'obodo a maọbụ n'ezinụlọ a ewe ka esi eme ya ka eko esi eme ya dịka ọ na m ekene nwoke ekene nwaanyị ekene onye kwuru onye nta bụ ndị na-ege anyị ntị tata achọrọ m ibu ụzọ kpọgoro ndị na-akwado omenala na saịdị anyị si na omenala ya adịkwu Chizzy onye nke mbụ bụ Linus a na-akpọ isi mkpapịa Linus ọ na-akwado omenala wee na-aza afọ ndị bekee akpọ isi mkpapịa ka a na-akpọ ndị be anyị na-akpọ onye nke ebe bụ chief bụ Nweke Onovo ọ ndị si akwado omenala ndị a bụ ndị ezigbo ọzọ Felix Nweke Onovo Felix ahụ ọ gịnị ka ọ si gị na ọ pụtara agụbata ọchụ ake mbụ na onye ka Felix pụtara onye nke ọzọ bụ
injinia a na-akpọ Richard Onovo gịnị ka ọ pụtara ebe anyị na-ekwu na bekee afọta ka anyị na-ekwu maka onye ọbụla ịkpọrọ ha Igbo onye Igbo na ịkpọrọ ha Igbo na ugbu anụnwa ọ sị na ịkpọ ya efe osi ma ha onye ha bụrụ na onye Igbo fụrụ Igbo n'anya abịa na ihe anyị na-ekwu n'ime ya ọ bụrụ mgbe waka bụ ụwa ọha obodo enwe ihe ga-eme ụlọ ọha obodo ha sị ka ejikọ aka ọnụ ka eje jụọ ese ka mara ihe metere ihe dị ụtọ ji eme e nwere obodo ahịa bụrụ na mbụ ọ bụ na ha anaghị edina nwunye onwe ha e nwere obodo ahịa bụrụ na mbụ ọ bụ na oke ọkwụkwa na ha akwụ ekwe n'oge abalị dịka na ọkwụ ọbụla ọkwụbeghị otu efu nke abalị e nwere obodo ahịa bụrụ na mbụ ọ bụ na ndị ochie enweghị ike ịbata obodo a ma ọ bụ mmadụ ama nji ihe efu si obodo ahụ wepụa mana ọ bụrụ na ihe ụdị ụtọ aba mme ebe mgbe ndị okenye ka bụ okenye ka dụ ụdị ụtọ ha mme ndị ohe obodo akwụ ogene ya ekwu obodo akwa ekwu obodo apụtacha enwere ike tụpụta mmadụ na-abụ ma etọ asị ngwa ka eji jụọ aka ise n'Igbo onye omenala ka emere ihe ụtọ anụ a na ihe adụghọ mba anụ na-anụrụ ya taa ama mgbe nna m nọ ndụ a na-awọrọ ọkụkọ kwa n'ebe etu ọkụkọ nke uduchi ya jide ọkwa akwụ ugbo ya ọnwụọ egbu ọkụkọ ahụ asị na ọkụkọ ahụ o mebiri ihe o mere ihe kwesịrị eme ama m mgbe anyị abụrụ ji anaghị edosi eji n'elu bed na be anyị ya bed ebe a na-alahụ ụra akwa ndine anaghị edosi eji n'ime mana ihe meziri ugbu a bụ na onye ọbụla ama m mgbe anyị abụrụ ọba ji enwe ka nwaanyị ga-echi n'ọgọ ha ba n'ime ọba ji mgbe waka bụ anaghị ezu ji n'ochi mana ibe dị na agbara ọba onye ọbụla pụtasị na agbara ọhụụ na agbara ọhụụ anụ anyị nọzi n'ime ya wụrụ chezie echi na ha na-enyigodewe n'igwe mana mgbe waka bụ ụwa na awụrụ mmadụ enweghị mmadụ ya eme asị nwoke na ịdakwa iwu oje jụọ esichi kedu ihe ga-eme ka ya nwere ike ịdụ mma a sị na ajụ ha jụ oli na-ebute ya ya wụọ na anwụ ihe dị iche ebe agbanwe dị n'obodo eje n'ibe onye omenala si ya dịka kedu ihe a ga-eme n'obodo anyị ka ihe nwere ike ịdụ mma ewe obodo ụfọdụ n'oge gboo ndị mmadụ gwụba n'ike ka m na-ekwu ebe eje ndị dịka na enwere obodo a ga-abụrụ asị na ndị anwa na ha na-akakwa nka maọbụ ezinụlọ na-akabụ nka maọbụ dịka asịgụ na famili anụnwa na ya agịrị anụnwa na ha na-aka nka ọfụma ọ bụrụ ihe dị aka aba mewe ha sị ka eje jụọ aka eze ka ma ka nwere ebe mmadụ si wee mejuo ana mana nke ugbo anyị nọ n'ime onye ọbụla na-agbaziri ihe omenala ọsọ nwezu onye ọbụla obere kwutere okwe igbo mana ihe ahụ ka dị ilu ugbu a ọ ka dịkwuire na ndị na-eme maka na ofu nwoke si ma mbọ ana si n'ịmara ya marụ ọ ka dịre mana gụpụta n'okporo ụzọ n'ụwa nke anyị nọ agbara ọhụụ anyị nọ n'ime gụpụta n'okporo ụzọ si ka iwe ọjị n'okporo ụzọ ibeghachi obodo gos faya akwa ọjị nkịta na-agba n'okporo ụzọ mana ama mgbe ahịa dalụ mgbe nke ọ dalụ nwoke be anyị na-akpọ ụkpabịa anyị anụnwa nlọ ka ọ nọ lụọ ahịa ahụ ya kpọọ ndị be anyị bụ ndị hụ egwu niile si ya na ekwe ije ka ime echi adịbe na-ekwu a bụ na ịchọ ka eje lụọ ọrụ a adịghị ama ọ bụ na ya hafụ wawo nawa maka nwoke ahụ a na-agwagụ ọ katago bifo ya enweta ha na-agwagụ ejemantụ ihe a na-akpọ egbo n'ụkwụ ego be anyị mana nwoke a mechikwa nwa ahụ mana afta ọ nwụrụ anyị ha adabekwa ndị nwoke a nwụọ mana afta nwoke anụnwa nwụrụ ndị ọba anyị na ha na-abọchi ibe na-eke ọzụwo na-abịa na ha ma mfe ụzọ a ga-eji webata na be anyị hapụta n'ụzọ ebe niile agba ọchịchị abatakwa n'abụrụ ọhịa jụrụ ebe ahụ niile ọkwa nwoke a nwokwu anwụo ya nwoke onye omenala alụghị ha ngwo mana emeri ya sị adịghị ama m ihe a ya fụrụ ka ọ hapụ ime ndị be anyị nsogbu afọ ihe ndị be anyị nsogbu ka ọgwụgwụ ya mgbe mbụ onye dibịa nwere ike ọnọdụ ụta abazie ozi ya ezie mmadụ na edota na ihe chọrọ ime na ebe dota ozi ahụ na-ezi abụghị m ike na ọ bụ mgbe abụghị eme a sị na mgbe ụka bụ ụwa onye omenala nwere ike nọ na bịa ezie ozi ejezie odo ụta mmụọ na-eje ọ na-arụrụ ọrụ si ejegwe edo ụta na-ekwe ekwe ịchọ ime mana ugbu a izizie ya chịwụdata n'ọgwụ a bụ ekwensu a na-afụ anya ndị be anyị hapụziri omenala ha hapụziri ụzọ esozu agha ị mara ya m na agwaga emechi anya niile daa emeche ndị ahụ esi hụ saịdị ahụ bata dịka ochi na saịdị ebe ha rụrụ ha ahụ bata ọ bụzi onye buru ebu na aba emechi jee kpọta ndị ahụ were mengene bata chikwe n'ụzọ ọzọ n'ọbụkwa ụzọ ka ha m so ihe m ji ekwu onye ọbụla ka onye ọbụla gee ntị omenala dị ike
ya mana asị na-emere ya okirikiri na ogbe unu niile na ndị agaghị abata maka na ha bụrụ echi ehu ibe be anyị ebe ha ada ọhịa ọ dị mma ka ekwenụ maka ndị ezinụlọ ụfọdụ na-abụ ife ewu ezinụlọ ndị ori na-anaghị aba a na-emekwa nke ahụ a na-alụ alụ ebe a na-akpọ ya bụ akpa mgbe bụ ụzọ ka a na-akpọ ya enwe ka ya bụrụ ọ bụrụ ya na-ezu ochi na be na-ezukọ ya ha ochi ya karịa ojekwuje ndị na-eme omenala si ya na-ekwe ihe anyị na-afụ na be ya dị ọzọkwa mba afụ ihe anụ ya na-afụ nọkazizikwala ya na ọ bụ ihe dị mba afụ bụ na be ya na-abụ enwe ihe ga-abịa luchala onye ahụ onye ha ma mbatazikwa na bebe bi ụdị ndụ ahụ ọzọ nke a na-ekwu na mgbada tupu mmadụ ahụ nke ahụ ọ ka dị ọ dị ile ọ dị mma ka anyị na-ekwu ya ka m fụ ka Ogbuọja na-ekwu n'isi Ogbuọja ka ihe ị chọrọ itinye n'ihe a na-ekwu ekede m Igbo ndị ọma na-ege ntị omenala dịkwa mma ya jisi na omenala dị mma wụ na elote mgbe nna m nọ ndụ ọ soro ndị isi omenala na mgburugbu oge ahụ bamana ọya ha ahụ tere ya megide ruzie mgbe ọ bịara dụwa ike ọya ha ahụ ga hụ n'ọgwụ onye omenala ụlọọgwụ adịghị so mgbe ọ nọ ndụ enwe mgbe ndị oshi bịara na be nna m be anyị gọngọm ya vuru bọndụrụ zinc na mgburugbu na be nna m gọngọm vuru bọndụrụ zinc ndị a vuru zinc obenu ebe ozi zinc ahụ si na be anyị klọsụọ Stamen Road ha vụrụ nọrọ ebe na-egba ọchịchị ha na-agagharị nke a mere life nke onye ọba ndị mgburugbu ọ nọ ndụ oge ọ ọdụ ha dị ihe a bụdị ihe omenala ụdị ihe akịta nwaanyị ma ga-emeni m ga-emerikwe na m kọntịna kwe tigbu isi omenala ịta m na Chineke ya m chebe m ihu na omenala bikọs omenala na-echewe anyị Chineke chego gị ihu na oke gị na omenala ọ bụrụ Chineke chego gị ihu na oge na ajụzi ka m kọntịna kwe mewe omenala bikọs omenala na ndụ na-eche ndụ elote mgbe ha nọ adaji ụlọọgwụ adụghọ mkpaakwụkwọ na mgbọrọgwụ ọ sị nkịta eme asị na-ejebe nke a jebe St. Anthony jebe nke a dịsa Jizọs ọ dị mma n'oge na-adịghị anya anyị ga-akpọba ekwentị ka ndị chọrọ itinye wee tinye ndị chọrọ ije n'afa ma ọ bụ ka eze ọha ihe ha ndụmọdụ ụzọ dị anya akara ekwentị unu ga-eji weta dibịa eze ọha wafọ mburubugbo ya bụ na Kano East akara ekwentị ya bụ 08072352991 08072352991 unu nwekwara ike iwe dibịa eze ọha na 09038676718 09038676718 maọbụ na achọba ya na 08181895359 08181895359 unu nwekwara ike iwe ya na 080295672 ya bụ 7274 08029567274 una akpọ ya maka ndụmọdụ n'ihe gbasara omenala maọbụ ihe aka ihe ndụmọdụ maọbụ ịgbara afa na ọ bụ nke ọbụla ihe na-eme gị na mmụọ ịchọba ya n'ụzọ omenala kpọọ ya n'akara ekwentị nke ere ugbo anyị na-achịta azụ na ya gbapụ ekwentị ka anyị wee na-aga n'iru ego na-agara ndị niile na-eme mmemme dị iche iche na ngwụcha izu ụka ụfọdụ na-eme emume agbamakwụkwọ ụfọdụ na-eme ihe dị iche iche mana amaghị m na ọ ga-adịkwa maka na echi dị ime amabeghị ihe ga-eme echi mana ihe ọma ka anyị chọrọ ka o mee echi udo na aga m n'ihu nwayọọ nwayọọ ihe ga-eme echi nwayọọ nwayọọ ka ihe niile ga-eji mee na udo echi o ya bụ ewere nke ị na-eme na ụbọchị taa ị na-eri cheta ndị na-enweghị na cheta ndị na-enweghị ka ọha na-enweghị ka ha si amịcha pịọm ọ ga-adịrịrị anyị niile na ma cheta na ihe anyị nọ na ya bụ oge Kpakpando oge ha ji ekwu maka omenala kara aka abụ m Chizzy eze ọha na ebe a anyị were Ogbuọja Tobel na ha ebubu ihe niile a na-ese ụwa niile na-afụ ka anyị si eme ya ya bụ na Kpakpando nke nọ na YouTube jee ebe a jee kiribe ihe niile ka anyị na-eme ebe a eze tupu m gbapụ ekwentị anyị na-ekwu ka ndị Igbo si echekwa onwe ha nke nchọziri ịma ugbu a ewe ụfọdụ na-abụ ha chọọ ime ọrụ aka ọbụla ha chọrọ ime n'oge gboo ha na-eji ajụ ese na-ajụ asụ ha ga-ewekwe awele ọ ga-adịkwara ha
ha ga-ejikwa ya zụọ ụmụ. Ọ bụrụ n'ahịa na gboo ama m oge ọ na-abụ mmadụ chọọ ije ahịa ndị nne na nna ya ejegasị ajụ ese mara ụdị ahụ ya ga-azụ. Ọ ka na-eme ugbu a Eze. Ana m ekene nwoke ekene ekwu na onye nta bụ aka bụ ụwa na wee ihe mmadụ chọrọ ime oje jụọ ese ka ọ maka ha bụkwa akara aka ya. Mana ugbu a onye ọbụla enweghị onye ọbụla bụ onye ọbụla chọrọ na-ekote ihe gbasara omenala. Ọjụ ha na-ajụ na-eme ọ dị ka mgbe a na-achọ ịkọ ihe enwe ndị be anyị nwere eje aha da achụ ihe a na-akpọ na be eje afụna na-abụ mgbe dịka eyi aha a chọrọ ịkọ ihe eburu ịchụfụ eje aha ihe ọtụtụ ihe dị iche iche a na-akọ n'ala ahụ ma mkpụrụ ihe dị iche iche ma ụgụ ma ọtụtụ ihe dị iche iche ndị be anyị akọ. Onye ọbụla bụ ụmụ nwaanyị niile onye pụta ọchịkọtacha nke ya ebule pụta n'ahịa be anyị onye omenala ba gbaa efa onye ma gbaa efa gbagbacha efa ebute ihe ahụ bụ ofu onye obule ebufu ebe ndị be na-akpọ ebe eje akwụna eje chucha eje ahụ ihe ọbụla ga-eme n'aha ahụ ya eme and onye na-ebukwa ihe ahụ mgbe ahụ na-abụrụ nwaanyị ọbụla na-agafe n'aha ahụ ya emechie ihe ahụ dosi onye ọbụla bụrụ ka ndị nọ dị ọbụla na ndị nọ n'ebe ahụ na onye ga-agafe n'ebe ahụ ihe ahụ ga na-ebunite ebi mmadụ tati na-ewere aka butuo dịka ebunite chọ ka ebe onye ahụ n'isi dịka onye chọrọ ịkọ n'alụ ahụ onye ga-anwụ n'aha ahụ bụ ihe na-ebufu ihe ahụ na-agbaga onye ndị dibịa na-eme ihe ahụ na bụ ihe na-ada agba efa. Ọ bụrụ na onye na-ebufu ihe aka bebeghị ebute ihe abụghị mmadụ n'isi ọkwa obiri ha wee na-eme onye ahụ isi ụta ebutue ọ bụrụ onye ahụ jewere ego a ga-agba ebe si na onye roto na na-eke je chọwa onye a na ga-ebufu ihe a onye ha agba ya pụta buru ha bufu ozugbo a na-ebo n'isi ụta na maọbụrụ ọpụpụ ejie n'ebe a na-akpọ ebe a na-achụ eje afara ije wuchie ha ebe ahụ. Enwe ọtụtụ ndị be dị iche iche abụrụ ha chọbụrụ ha chọrọ ịkọ ya ahụekele ya na ọtụtụ dị iche iche eme omenala a na-eme ọ ga-eme ihe niile na-eme n'ala ahụ ọnọtee aka mana nke ugbu a bụ na asị na onye ọbụla si na-enyegozi eluigwe ebe eluigwe nwa agbakọ ha anyị nwere mana ewe nke a na-eme ọ na-abụ dibịa nene afọ na onye ahụ nọ n'ute ọya na-ewe ihe a ga-eme azọta ya ka ọ ghara ịbụ na onye ahụ nwụrụ na-ama onye ahụ hapụzi anyị ka ọ nwụba ewe ka esi afọ nekwa oge onye a kwesịrị na oge onye nke erube na o kwesịbeghị ịnwụ ewe ka esi egbochi ya abịa n'efe a na-agba ya rugoji adịmma mmadụ ije n'afa maka na efe a ya kacha ụmụ ha niile nwụla enwere ga-abịa n'ihu ahụ ọ bụrụ na oge ahụ agafego onye omenala ga-akwụkwọ esi na-ekwe eje ya achụ ọ dị ka anyị si na-enwe ọtụtụ okwu mmadụ ya akpọgo na igwe ntị asị na ya nọ na nlọ ya na-afụ nke ya na-afụ nke ọzọ gwa bụ onye omenala magoro ebe onye ahụ na-aga aga arụcha ihe ahụ na-eme onye ahụ mee ngị na ọ na mana nke ugbu a bụ mmadụ na ogodoro na nlọ mana mmadụ nọ na nlọ na-afụ onye nwụrụ anwụ oge niile ọ dọghọ mma onye ha bụ ngafe onye ha agafego agafe ịnọ na nlọ bụrụ dịka ndị nwụrụ anwụ ga na-afụ ya ha adọghọ mma onye gafere ugo ihe ga na-afụ ụdị ha mana ọ bụrụ na na-achụchi ya eje agbachi ihe mechie ego ha ka esi kwesị ime ya onye ha na-achịte wụọ mmadụ ịma na mmadụ enwe ịga anwụ n'ime mmụọ ọ nọchụ ofu alụ ma osisi ma mbọ ọnwa na-atọ ma ọnwa n'isii mmadụ ya agafe mmadụ nwere ike ịnwụ na be mmụọ ọnụ ọtụtụ ala befo onye ahụ nwa mana ọ bụrụ ya jere ibe onye omenala foto ihe ahụ ọkpọchite mma onye ahụ azụ otu a ka esi ebebu enwe ụdị ahụ ga na-aya mmadụ ọ sị ka ejeke jụọ na kesi ka e mara ụdị ahụ anaghị ehụ anụ nwụọ na bụ ihe nkịtị ka otochiwodo mana agbara ọgwụ anyị nọ n'ime ka bụ onye ahụ ya were ofute mbụ mmanụ ihe a wee n'ọnụ na-anwụchi na ehụ na-eme ya waba ihe anyị na-eji ekwu ihe a mgbe niile bụ na icheta na obodo China na ha ejighị ihe gbasara mgbọrọgwụ ha ma ọ ka ha si ekpere onwe ha egwu ha bidoro ugbo na-ahazi ya o wee rute ugbu a enweghị ebe ị ga-eje ọkachasị na mba isi ojii a ị gaghị afọ ọrụ aka ndị China ihe anyị na-eji ekwu ihe a ma ọ bụrụ na anyị jikọrọ nke anyị na-ahazigasị ụmụ ihe a miri emi ugbu a ndị ụwa ọzọ aka ejigoro nke anyị na-eme gịnị na-eme nganga maka na icheta ekwentị a dịka eze ọha si kwuo mmadụ ga-anọ na mba ọzọ ya na onye nọ na mba ọzọ a na-ekwukọta n'oge ahụ ewekwa ihe miri emi nọ n'ihe ahụ ọ bụrụ na anyị wa na ndị gboo dịka ndị dibịa na ise anọ maka na ama m na a na-abụ ewere nwa jere mba ọ na-anataghị o tere aka ọ na-anataghị na-ewe ka esi akpọchinata ya ọ nata n'oge gboo mana ugbu a hapụziri ụmụ ihe a niile
emezie ya ọ bụ na ndị ọcha tiebeghị aka asị na ọ bụ alụsị na ọ bụ ajọ ihe mana ihe mmiri emi ka ndị ọzọ na-eme kwesịrị na nke ha ike gịnị mere na ya ma kwesị na nke ike hazie ya ọfụma ọ ya mere oge niile anyị na-akpọpụ ndị ezi ọdịnala ndị enyere ihe gbasara omenala Igbo n'aka kedu dị ọrụ unu ịhazi ụmụ ihe a niile ka anyị jiri ya wee na-akpa nganga maka na Chineke kere mba dị iche iche ka o kere ihe a ga-eji wee bi ndị ọzọ kwuchiri na nke ha ike nke ha wee na-agara ha ọkwa ịwa nọ ebe a ugbu a na-agwa gị okwu ị na-anụ ọnụ anyị ị naghị afụ anyị ọ bụ ihe alụrụ alụ ewe ka esi lụ ya ọ bụrụ na gboo ndị eze ọha ewekwunu sa afụ ndị nọ na obodo oyibo na-afụ ndị ihe ndị ọzọ ọ bụrụ na haziri ugbu a ọka bụ nke a ga-eji wee ụwa niile ga-eji wee na-eme ngala ọ bara anyị niile uru ya bụ na-enweghị ihe ọjọọ dị n'omenala ihe anyị na-eji ekwu ya maka na-ewe ndị alụ zoro n'omenala ha na-eme alụ asị na ọ bụ omenala ije nara nwaanyị isi mkpe nke ya isi na Igbo niile eme omenala ije nara mmadụ ana isi na ị na-eme omenala ọ bụrụkwa omenala alụ adịghịkwa na omenala ndị na-eme omenala na-edebe omenala na-edebe aka ha ọcha abụ m Chizzy na anyị na-abịa igede ejebe onye ụbịam ọgandụ ọ bụ ya nwayọọ ka nga ndị ego ga-eji ndị ụlọ apụ ekene na mụnụ ka anyị gbapịa ọsọ ozigbo ọ dị mma anyị na-ekwu maka ka ndị Igbo si echekwa onwe ha na gboo akara ekwentị ga-eji wee soro tinye ọnụ ugbu a bụ 09023111009 maọbụ 09097711009 wanyị ihe chere gbasara omenala ka ndị gboo si edozi obodo na-echekwa obodo 09097711009 maọbụ 09023111009 onye na-akpọ ekele m ndị ka ị mere nwanne ekele m gị gwa ya afa gị na-ebe isi akpọ eke oke obodo ọchụ ya emere aka ọ bụ ka ọ dị nwanne ọ ga-asa gị okeke obodo daalụ ihe ọ ga-eme bụ ọbịa na mburu bụ eju esi na onye na-akpọ green nwe oye ya si kedu ihe nwoke ahụ na-alụ ya ọbịa mburu bụ ya si na-eje nkebe eju esi green nwe oye kedu ihe green nwe oye na-alụ ihe ọ na-ajụ bụ ịsatara asata ka m sị mgbe ọ jụrụ esi nna m ọ mara ihe nna m na-eme ya bụ na o si na chi ọzọ na ezinụlọ ọ dị mma onye mụrụ my father mekwuru ihe m nọ n'ime ya so ọbịa na ba esi na gịnị mere Gbuoja asị bụ onye mụrụ papa ya mere ya nna emekwere ya papa ya mere ya ọbịa n'obodo anyị ya si na-eje be green nwe oye nke mgbarụ dibia tọsị ebata eju esi be green ọ jụzi ebe green ha si ọ jụọ ihe ọ na-alụ before tupu ya nwa ka anyị were onye na-akpọ ekele gị ndị ka ị mere nwanne ya dịkwara gị gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne onye isi ama ekenekwe gaa n'iru nwanne biko omenala maka onweghị onye mara maka omenala onye ọbụla na-agbara omenala ọtọ bụ onye na-eme ihe ọjọọ
ọ bụ ezigbo omenala onye ọbụla gbara ezigbo omenala ọsọ lele onye akwụkwọ onye ahụ na-eme ihe ọjọọ o nwere ofu nnukwu osisi dị n'obodo anyị mgbe a na-anọ agha ọ bụrụ na erufere na-aga egbu ya ka ndị be anyị na-agbajicha ihe na-atụ m n'anya n'osisi a bụ na ọ na-amị ya na-amị karịa ube ọ dị n'okpuru ahịa ihe niile na-azụ ahịa n'okpuru ya ọ bụrụ na ahịa ju ndị be anyị na-azụ ahịa eke ahịa ju aga mkpụrụ ya onye na-akụkụ nke ebe a na-akọ ihe ọ na-ada ọkụ ọ na-ada kparakọta pim mana ọ bịa ndị mmadụ juru ọ ya adabaka mana ọ bụrụ na ahịa gbataa olu na mgbede obodo gawakwa biko omenala dị mma osisi ahụ ka na-echekwa ya ugbu a osisi ahụ ọ ka dị na gboo na ugbu a ọ dị mma ịfụnanya ihe anyị na-ekwu ịfụnanya ihe anyị ọ wee ka ọ bụ na ndị amụma abịagosi unu nọ ebe a ka ihe ndị ji unu ọ dị mma daalụ ọ bụ na ihe anyị na-ekwu ụmụ ihe niile dị mma ka ụfọdụ na-ana n'iyi onye na-akpọ ọ ga-adịrị gị mma biko gwa ya afa gị na ebe isi akpọ gịnị ka Sọnde pụtara na Igbo gaa n'iru ọ dị mma akakwa mma otu a maka na ihe anyị nọ na ya bụ oge Igbo afa gị ga-abụ afọ Igbo onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ nwanne ekele na gị biko gwa ya afa gị na ebe isi akpọ ya adịbeghị nkwadobe akara ekwentị ị ga-eji wee tụọ na anyị na-ekwu ka ndị Igbo si echekwa ala Igbo 09023111009 maọbụ 09097711009 mana ewere ndị na-achọ ka ha na eze ọha ga-eji wee kpaa akara ekwentị unu ga-eji weta dibịa eze ọha ma ọ bụrụ na anyị si ebe a bugharị ọnọdụ ugbu a maka ihe niile a na-akpọ nchekwa ọ na-akpọ ya na 08072352991 08072352991 maọbụ 09038676718 unu nwekwara ike iwe ya na 08181895359 08181895359 maọbụ 08029567274 08029567274 onye na-akpọ ndị ka ị mere biko gwa ya afa gị na ebe isi akpọ arụ ga-akwụsịrị n'ala Igbo arụ kwụsị ndị ka ị mere ebe ka iji akpa arụ nwanne nne ndị ka unu mere ọsụ ya ogbuzuru na akwụkwọ obodo a na ị nọ n'oge mgbashi ọ bụ na afọ iyi ka ị nọchi ọ bụ nkwa akpa ugo omenala dị mma amaka maka na omenala enwe nke na-adọghọ mma omenala ndị na-egbu mmadụ kịta nke ọbụla na-adọghọ mma bụ arụ ka ọ bụ ya ka ndị si n'afọ mba arụ kwụsị arụ ga-akwụsịrị ụnụ nwanne arụ kwụsị arụ akwụsịgo jikwa aka ekwụsị arụ ya jigoro aka ekwụsị arụ onye na-akpọ gbadata ya nwanne ana m ekene gwa ya afa gị na ebe isi akpọ nwanne anyị na-anụ ihe ị na-ekwu gwa ya afa gị na ebe isi akpọ onye ewetana gị biko anyị na-anụchi ihe ị na-ekwu onye na-akpọ ndị ka ị merụ biko gwa ya afa gị na ebe isi akpọ Nsụka gaa n'iru ọ sị na omenala dị mma wee gbafu nsogbu adị ka anyị were onye nke onye na-akpọ ndị ka ị merụ gwa ya afa gị na ebe isi akpọ Igwe gaa n'iru kedu dibịa eze ọha kedekwago nwa ma Chizzy
ya o nwere okwute dị n'obodo anyị a na-akpọ ọnwụnleta. Oge anyị na ndị gbara anyị agbata obi nwere nsogbu aje gwụọ ọgwụ gwụọ nnukwu ọgwụ obetere aka ha bụrụ bịa dosa n'obodo anyị ka ha wee megide anyị eruo n'ebe ahụ okwute ahụ dị akwụsị ebe ahụ jiri ọgwụ ahụ n'aka maka na ihe ọ bụla iji ihe chọrọ ime kepụkepụ anyị ga-eji ebe ahụ ndị na-afụ maka okwute ahụ ga-eji ebe ahụ ga gwasị ya nekwa ihe riri dịnụ maka mgbochi okwute ahụ ọka dị ugbu a igwe debere ha ebe ahụ ha nọrọ ebe ahụ bụrụ ọgwụ ahụ n'aka tiri ndị asọmpi anyị fụ ha igwe achọrọ m ịma na okwute ahụ ọka dị na-efe m ugbu a maka na ụfọdụ emebicha na nke be ha mere na alụ dịzi ebe niile ugbu a onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ nwanne onye arụ medebe ebe ka isi akpọ gaa n'iru nwanne achọrọ m nnọọ itu unu ndị ike uche ma mmadụ ọ masịrị onwe ya daalụ onye ọbụla siri omenala kwụta dị ka aga tụnwa ozugbo ya ka agabewe akwa onye ahụ abụghị ezigbo mmadụ alụ medebe daalụ ọ dị ma 09023111009 ma 09097711009 bakara ekwentị ị ga-eji wee kpọọ eze ọha na ebe a dibịa mburubu dibịa Nkanu dibịa Enugu onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ daalụ nwanne ndị ka ị mere ebe ka isi akpọ gaa n'iru nna daalụ ebe bụ obodo ahụ nwanne daalụ gaa n'iru daalụ ihe mere ebe onye ọbụla jisie ike ọ bụ na ndị were eze na-eje agwa na eze na ihe eji hibe ha bụ ka omenala ghara ịnwụ ha ji si omenala ndị gboo ji mee na alụ nwata na-akwanyere okenye ugwu okenye na-akwanyere onwe ya ugwu ihe dị iche iche eji echekwa obodo ka eji ya na-echekwa obodo ọ ndị igwe ka a ga na-agwasị ihe ike ndị igwe obodo onye na-akpọ ekele m biko gwa ya afa gị na ebe isi akpọ nwa Nkanu gaa n'iru ọ dị mma anyị na-ekwu ka ndị Igbo si echekwa obodo anyị na-ekwu maka omenala o gbuzuru ngwa daalụ mana ọ bụkwa dịka omenala na-eme kịta because ndị mmadụ na-egbusisi onwe ha na nke ha abụọ na omenala Igbo anaghị egbu mmadụ omenala Igbo na-asọ ịkwafe ọbara nsọ onye ọbụla gburu mmadụ bụ alụ ọ bụrụ na gboo ewe ihe onye ọbụla mere alụ ihe ndị obodo na-abụ eme ndị isi nchụaja mee ndị ichie pụta onye ọbụla mere alụ ewe ihe a na-eme ndị a na-achụpụ ha n'obodo maka na ndị Igbo ndị Igbo ada egbu mmadụ adị akwafe ọbara ya bụ n'ọkwa unuwa kedu ọnụnwa bụzara ihe agbara ọfụ chọọ ime ndị nke ahụ asị na-ewe ebe ha na-ekpere na ha esogho na-ekpere ihe a na-ekpere maka na iwu Naijiria mere na ihe ọbụla ikwere n'ime ya iwere ikike iwe mgbakọ jegharịa banye n'otu masịrị gị ya mere ụfọdụ Naijiria zokpuo na iwu ahụ wee sị na ndị obodo chọọ ihe ka esi achọ ihe ma ọ bụ ha pụta nwụọ iyi ha sị na ha so na-ekpere eme omenala na ewe ndị bịara abịa ka ha so ọ ya butere nsogbu nkewa wee karịa n'obodo
mana onwe ya ga-emekwa ka mmadụ na-achị ndị eze ka unu ga-ejeju ndị eze ewere ndị eze a na-aza afa bekee na eji akwụkwọ omenala bịara abịa awụ iyi sị ha jiri ọfọ wube iyi ọrụ edu ha n'ọfọ ha na-aga ọfọ ndị eze a niile pụta mebe ihe omenala emebe omenala alụ ga-esi n'ala Igbo na kpamkpam ndị eze a ọnụ a ka ọ dịrị nyezi ndụmọdụ site na Igbo Christian onye ọbụla anọ ya na ntị ya. Daalụ anyị na-emekwa nke anyị na-enyekwu n'ebe nke ị nọ nke ị na-agbasakwa ozi n'ebe nke ị nọ ebe na igwe bụ unu ka na-enyekwu ndụmọdụ. Daalụ anyị na-eme nke anyị na-eme ike anyị. Onye na-akpọ gụọ ya afa gị na ebe isi akpọ ọ dị mma. Mmadụ one na ole ka anyị ga-ewere anyị wee na-apịachi 09023111009 ma ọ bụ 09097711009. Onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ. Anyị adanụchi ihe ị na-ekwu ndị afa gị nwanne. Ka anyị were onye ọzọ. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Mmadụ Abụchi. Gaa n'ero Mmadụ Abụchi ezigbo afa. Mmadụ Abụchi Chika mmadụ niile. Mmadụ Abụchi. Juba. Ebee ka Mmadụ Abụchi si akpọ? Gaa n'ero. Dịka onye chọọ imeghe na onye chọọ ibido asa kịta dịka onye ahụ ka eji ose ọ ga-abịanwu na nke ya jụ ose dịka gịnị ka onye a ga-eweta ma ọ bịara. Eze ọha a na-ajụ gị. Onye na m ekene na imebe ekpọ m na-ekwu ma gwa ka m si ajụ ihe ebe ụlọ na ọbịa abịa ngwa otu m si emewe. Esi gịnị? Ọkpọ m n'igwe okwu m ngwa otu m si eme. Ọ dị mma Mmadụ Abụchi ngwa were ekwentị maka ndị chọrọ ịjụ eze ọha ajụjụ. Akara ekwentị eze ọha bụ 08072352991 ma ọ bụ 09038676718. Unu nwekwara ike iwe dibịa eze ọha na 08181895359 ma ọ bụ 08029567274. Onye na-akpọ gbadata ekwerekwu gị ka anyị nụ ihe mba ịchọ ịkpa isi na ekwurekwu gị pụọ ma ọ bụ ịgbadata ya ka anyị na gị wee nọlịa maka na ihe a na-afụ opi ebe a ọ na-afụ tintị otu a ndị mmadụ agaghị anụ ihe ị na-ekwu. Onye na-akpọ gụọ ya afa gị na ebe isi akpọ. Gaa n'iru. Ọ dị mma. Ọ bụ nke eze ọha ka esi m ji wayọ na-akpọ. Nsogbu adịghị, m ga-eji wayọ kpọọ ya o. Daalụ. Ịma na ọ bụghị sọsọ ewu na ka a na-agbazi ọnụ. Eze ọha si m ji wayọ na-akpọ. Onye bụrụ dogo ka ewu. Maka na bụ n'obo obere ka bụ wuye ka iji anyị. Nalụ mana taisi ebi na. Onye na-akpọ? Odogwu. Gwa ya afa gị na ebe isi akpọ. Chidiebere ọ ga-adịrịrị gị na mma. Ebe ka Chidiebere si akpọ? Gaa n'iru Chidiebere. Ngwa gaa n'iru. Ise.
ana m anụ ihe na-ekwu. Asago ha ụbụrụ, asapụgo ha ụbụrụ, ọ ndị a asara ụbụrụ eji ncha eji ndị agha asago ha ụbụrụ. Soro tiyo no dalu akụkọ ndị Obomba ọzọ ka abịa kọrọ dalu ka ndị ọzọ wee soro tiyo no dalu ịma anyị na-ekwu na asara ndị mmadụ isi sapụ ụbụrụ ife na sisi mgbe ọ bụ etinye okenye ọjịsị ego osisi ya si ngene ya okenye alụ ma etinye okenye ọjịsị ene dịka ihe nwanne anyị nwoke ya na ọjị agọ ọchụgụ n'afa nna enwere mbụ ndị na obodo oyibo kpọm otu ụbọchị si dat na ndị be anyị na ya ma n'ihe na ndị ọcha wetara anyị ụka anụnwa nọ anyị nwa na behe bụ anyị nwa na-ejekwa ụka ahụ anyị nwa mepere ụka na behe ndị ejekwa ụka ahụ na behe na ha ma ebe a na-akpọ ụka ndere oge ha na-eme omenala ha iyi akwere ụgwọ ekwechi ikwere ha mana ndị be anyị ma onye amanụ Baịbụl ma onye amanụ akwụkwọ nsọ gụọ ofu nke n'isi akpagharị iweta ọjị kpọkwuo ndị iche na ndị ọzọ na ndị nze asị na ọ dịara ochi oke enwe m chọrọ ịjụwa Chizzy anị abịa na ebe omenala dụ omenala na ụka nke ekebe ego ọ dị ka ihe apụta abịa na ndị ụka na ndị omenala ejikọ ụka chi ka eme omenala ka akpa nkata abịa ejekpọ onye ọzọ bụ onye bịara abịa na-abụghị onye obodo ahụ ebe kpee ekpere mana enwere okenye nọ kwesị iwe ọjị wee ụgọ maka ihe ọ bụla eji ọjị wee ụgọ n'udo ya dị ha ịbịa na be nwoke ọ bụla ịchọ ịgbata ọgọ ha ajụ ukede ọjị ịbịa na ebe ọbụla dịka ihe ọbụla ịchọkwa udo dị n'ime ebe ọjị and ọjị ahụ bụ ekpere ka ọnwụ mana ndị be anyị aghọta ha ọjị osisi ọ bụ Chineke nna kere na bụzi arụsị iwe ọjị n'okporo ụzọ eze okwu eze na-ewe arụsị ka ị na-eme ọ dị ma ịma ihe anyị na-eji ekwu ihe a kwa mgbe ka ndị mmadụ na-aghọta bụ ndị okenye anyị abụrụ ndị na-akpọ ndị anyị na-akpọ saki ihe mere bụ ihe ebe a bidoro na ebe ebido sapụ ndị mmadụ ụbụrụ nke Chineke kere oge Chineke igwe achụ na ebe igwe Jizọs ụbụrụ nke Chineke kere ndị mmadụ ha bịa sapụ ha ya gbanwee afa ha gbanwee ka ha si ekwu okwu gbanwere ha nri gbanwee ka ha si eme ihe ọbụla nke si na Chineke kere anyị mana obodo a ha na-ejekwu ụfọdụ na-abụ hapụ onye India ha na-ama jiji na-efe ya na-awụrị ndị India kwesịrị na omenala nke ha ike ụfọdụ na-esikwa ebe a jee ụlọ ọgwụ ndị India ụfọdụ na-esi ebe a jee China maka na ndị China kwesịrị na nke ha ike yomia ya ndị obodo ha ndị eze ha ndị ichie ndị okenye ha wee jikọ aka ọnụ na-eme nke ha nke anyị bụ ịbịa ebe a ị na-aza afọ Igbo asị na ị na-efe alụsị ijiri asụsụ Igbo kpere Chineke ijiri asụsụ Igbo kpere Chineke asị na ị na-efe alụsị anyị aghọtara oge ụfọdụ abịa dịka ihe anyị na-ekwu ụfọdụ bụ ndị nna ha bụ dibịa gboo gboo
ha gbanwee je bupụ ihe nna ha niile ji bụrụ dike, ihe nna ha ji bụrụ ile na-eme ile, ha ebufuo ya bugharịzie ọnọdụ bụziri ụkọchukwu n'ime ha bụrụ ụkọchukwu na-akọtọzi ihe nna nna ha ji chee obodo, jee wezi zabazi afa mba ọzọ, gbanwee afa nna ha, were afa nna ha tụfuo, zaba afa ha na-ama. Ọkwa imirikiti na-akpọ nna gịnị bụ afa anyị na-aza, asị na ọkwa na asị nọ ihe a na-aba oge ama, ịmaghị ihe ị na-aza, ịmaghị na oyi ka a na-akpọ gị mere na ndị mmadụ ada adịzi ogologo ndụ. Ị mara na ọ bụ arụsị obodo a ka ha na-efe, dịka anyị si kọwaa n'ụbọchị gara aga. Ụbọchị ụka ewe ụbọchị ka ụfọdụ wepụtara ụbọchị eji efe anyanwụ, ha gbanwee efebezie ụbọchị nke ha. Mana ịkpọkwa anyanwụ dịka obodo ụfọdụ, ezinụlọ ụfọdụ na-enwe obi anyanwụ, ịpụtazie mebe ya dịka onye Igbo, asị na Igbo onye n'Igbo alụ. Ihe niile anyị were dị ile ka ha were weghachite sa ndị mmadụ, sapụ ha ụbụrụ, sapụ ha ihe ha ji nke Chineke kere ya bụ ezigbo. Chizzy, ihe m chọrọ ikwu bụ na amagwa ndị Igbo be anyị okwu tata, onye ọbụla kwụ na nke ọkụ ekwusie ya ike, maka na emenu mana omenala ya akwụkwa, maka na omenala ịmana ka dịfe omenala ọsị gwụbịa na nke ya nwa. Ọkwa ndị ha bịara abịa ya asị nwoke na ọ bụ na iso okenye na-eme na ejọ mmụọ na-ebiburu ekwensu. Ihe mere eme bụ ụfọdụ n'ime ha agbanwee. Cheka nke ọrụ ewefu kpọm ofu gbasị na ekwentị si na mangoro dị na be ha, asọ mangoro dị na be ha bụ ekwensu ya na-efesi mosi ya bụ ihe nwa na-atata na bụkwa na ekwensu nke Chineke nna kere asị gị ji dezie onwe gị, asị na mmụọ na-enye nsogbu n'ọnụ osisi a ka ọ banyere gụnwa kedu onye a na-awọ ọrị gụnwa, asị na dibịa gbachara gị afa iwe uche gba nke gụnwa, maka na ibe n'ihu ọrụ m gbachara gị afa ma sị nwoke enweghị ihe ajụ mba ajụjụ. Ihe a m kwuru ọkwa na otu si tụ weta m na-ekwu a, ọ bụrụ ọ bụ otu si m na ọ bụ ha, weta m na-ekwu a sị na agbachara dike were uche wee gbaa nke onwe ya. Ọ dị maka m were mmadụ na-abụ ka maka ndị na-achọ eti ọnụ okwu a karịrị akarị, m were na mmadụ na-abụ ka anyị wee ike pịachibezie ya oge na-adịghị anya, pịa nkwa ozi ọma eji ofe wee were ohere wee n'oge nke onye na-akpọ. Ekele gị, biko gwa ya afa gị na ebe isi akpọ, bee ya nkenke. Obodo ma ka eji meri isi ana imirike bụ taụn jikọrọ obodo nke niile ọnụ, obodo ma ka eji mere isi obodo, mana ka a nụchara ya bụ ka emeta ya bute niile, mana ha ga-adọtachi obodo ahụ kama onweghị ihe mmepe ọbụla na-abata n'obodo ahụ. Obodo bụ isi ala, mana anyị a bụ mpekerịta mpe ihe mmepe batara na ya. Ọka nwere ihe mmepe batara n'ime ihe ndị Igbo na-abụ ọnụ ebe ahụ na-azọ nke imirika gị na nke imirike ihe a na-azọ bụ onye nwere ha na-eme obodo ihe a na-akwado nkịta ka ha lụọ ha were obodo ahụ mana ekwere ndị nna nna ya obodo ahụ wee tụọ adịrịkwe ka ha ọ dị mma ka ndị ọzọ tie ọnụ. Daalụ sie nne ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Ikechukwu imere aka? Ikechukwu nwanne gaa n'ihu. Daalụ. Ndị mmadụ zochisie ya wee na-eme ajị. So mgbe gboo dịka nsiri mmadụ nna m ka anyị siri dowe omenala mụrụ osisi dị na ngwurube nna m. Osisi abụọ na-abụ anyị na-eme omenala ezi ihe ya bụ emume iri ji. Nna m bịa gbucha ọkụkọ ebe a wee kọchọọ ọfọ ahụ ọ gọrọ ụfọdụ ihe ọ na-adịrị na taa ọkụcha ọfọ ị na-achị metara okwute mmiri ga-asa na ozugbo ya eso ndị ụkwụ ọkọcha ahụ ọkụ ije nata n'udo. Ma kịtazi o nwere ụfọdụ dịgasị na abaghị kịta ha mebicha agaghị were ụka mebicha agaghị emachira mmadụ nwe asị dị agaghị emachira onye nke amụọ n'ike nkụrụ ọgaghị ede maka mgbe opu mmụọ na-eche mmụọ hapụ na onye aha ya ka ahụ ya gwa aka m na-ekwu na emekpara ụmụnanya anya
daalụ ọ ga-adịrị gị ife ha na mgbe waka bụ ọgajize mgbe waka bụ ụwa enwere imuhu ya bata ọ bụrụ na ha nọ n'ihe ụkọ ịghọta m na-ekwu a sị ka eje mebele ha egwu ka ihe mere ike dị na-abịa enwe imuhu ya bata ọ bụrụ na ihe anaghị aga n'ọnwa ike dị na ezinụlọ ahụ a sị ka edebe mkpume ya na okwute a na-akpọ okwute ọmụmụ ka ya ọtị ọnụ onye na-agbọ ndị ka ị mere nwa ya afa gị na-ebe isa ha tụrụ ya maka otu ebe ahụ digide pụta na Kalaba nwere eze okwute ọlọnwụ wetara ya aka na mgbe ịpụtagozi na Enugu kịta sị ya nwa ka ị na-adị efu ihe ndị ahụ. daalụ igwe so mgbe ụka bụ ụwa enwe ihe ga na-eme n'ezinụlọ a na-eme ihe n'ezinụlọ ka esi wụdụ ọ bụrụ ezinụlọ anaghị amụta nwa ọ bụrụ ezinụlọ ihe anaghị aga n'ihu asị gedebe ha nke okwute ọmụmụ ọ bụrụ ezinụlọ abụrụ ego na-abịa n'aka na ọma nkwụkwụta asị gedezere ha egwu ya bụrụ ihe ebe a na-agba mbọ na eme ihe ya gbatara maọbụ na ihe ike na-eme enwe ihe ya mabịa n'ebe ahụ ndị ahụ ga na-eche ezinụlọ ahụ ekele mgbe biko gwa ya afa gị na-ebe isa arụ m oke afọ arụ m ọchụ eyi ogbuzuru ndị ka ị mere onye na-amaghị otu esi aga ọjị ekwubo okpukere ịchọkọgọrọ ọjị weta m na-ekwu maka gwa ọbụla na-eme omenala a na-ezu gị enyo ịkwa dị na-eme omenala asị na eburu onye alụ weta m na-ekwu achọ echizi wee echichi asị amachi nwe echichi onye na-akpọ gwa ya afa gị na-eme isi akpọ eze ị ga-anọgharị n'ebe ekwurekwu gị ka anyị nụ ihe ị na-ekwu ọfụma eze ebe ka isi akpọ gaa n'iru eze na-eme ka ịmata ihe a na-asị omenala ọ bụrụ na ịmara ihe kịta n'ala Igbo kịta ịfụdatụla nsogbu ka nkụ ndị na-asụkwa na ha dibịa na ha nka nwunye onye ahụ ahịa onye ahụ na-ekurusiri ya dibịa achọrọ m ime ka ịmata dat onye ahụ na-efe mmụọ mmiri ọ nọ na-efe mamịwọta ọsụkwa dat mmụọ pawa na ike esi n'aka Chineke asị ka ọ na-atụrụ gị ndị gboo ị na-akwụ na-ewere dibịa digbo na-efe ezigbo Chineke ka nkọwara o nwere ike a na-ekwu ya a na-ebisi a na-akụ ya ọha sọrọ ha ma ọ bụla ekwu ya sọrọ ha anọwa ọhatụrụ m chọrọ ime ka ị mata anyị gwara ekwu okwu ndị a na-ekwu ihe mere bụ na eme kịta dị pretrebụ so ibe ihe na-ebe ya kịta na ịfụ na ndị dibịa ụfọdụ kịta na tọn soro ebe ha na-agwọ ọgwụ na to the house of God. Kedu nke i kwere na ya eze kedu nke i kwere na ya ọzọ chọrọ ime ka ịmata akwụkwọ bụ ị ga-akpọrọ okwu okwu gbasara Chineke ikwu okwu Chineke iwepụga ya iche ikwu okwu ya gbasara omenala wepụga ya iche onye ọmasịrị na ya na-efe arụsị achọrọ m ime ka ịmata nọọ ibu spirit ka ọ na-efe mgbe ahụ mgbe na-efe Chineke osikwa anyị na-efe Chineke ma na-asị ọ na-atụ ọ dị mma daalụ uche ya adịghị ya njọ daalụ aba na mba ka anyị jụọ ịmara ewu okwu okwuru nwanne eze ka nọ ya eze ikwuru okwu ihe anyị na-ekwu nke a isi na ọ bịara abịa ndị a bịara abịa ọ bụrụ akụkọ mgbe ochie mgbe gboo ka a na-akọrọ na esizi anyị hapụzi akụkọ nke ndị nna nna anyị ha ka anyị ga-esi hapụ nke na mana ị na-ege akụkọ mgbe ochie akụkọ ọnwụ na ịfụrụ a na-anụ ebe gbapụ nsogbu agbaraghachiri mgbagbo ọ dịka ị nọgidegwere bido ụwa ọ gaghị nụrụ nna nna ya mere ka ị na-efe ọrụ nke ibido ọdị ya si were dị nsogbu anyị ga-amata so ọ bụ nke na-asị m were na ọnụ na-efe bikọs ị nụkwara ebe
na-ekwu na dị m kọ na anyị dasị nnukwu na-ekwu edechọrọ ya ike bụ mkpọrọ asị m da niile efe Chineke niile ekpere Chineke nwaanyị niile ekpere ivu spirit ọ na-eme nwa na-adị confuse n'okwu na-ekwu bikos ebelivu na onye ọmasịkwa ya na-eme dibịa maọbụ na ya na-eme nitil ihe ọ na-efe mmụọ mmiri anya ọ na-efe mmụọ mmiri ọ na-efe marine spirit. Ọ dị mma eze gịnị ka ị ghọtara n'ihe bụ omenala? ihe ghọtara n'ihe bụ omenala ịrụkwara akọ ihe gbasara omenala na ihe ndụkpọ kọwara si na ihe ndị nna nna anyị mere na-eme ya ụfọdụ asị na na-echekwaba ezinụlọ ọ gwara ụmụ brọda anaghị ekwu okwu si na aka ha si arụsị debe ha chewe ha maọbụ aga ọfọ si ọchịchị achewe ha achọrọ ime ka ịmata na ọ gwara mmụọ mpara n'ime ebe ahụ na-eche ha and ihe na ndị mmadụ ga-ata afọ kịta wu ụfọdụ ya asịrị na ya na-efe Chineke ụfọdụ asị na ya na-efe ya mmụọ ọbụla ị na-afụgasị dị ifo ndị mmadụ na-efe kịta ọ bụrụ na ife ha ọzọ ha kpọbido tụwa ndị na-ebe ha fight wa ha onye ha na-ekwe nsogbu onye ha chọrọ daalụ eze ụfọdụ n'ime ndị onye na-asa ihe Chineke na ihe omenala ha na-akọwa na ebe nke na-eto ya ya ọzọ nghọta nkedu maka ị na-ekwubeta m na-akọwara ịdatị na onye ọmasịkasị ma dibịa ma omenala ma ya na-akpọchara ma ọ bụ enitiri ha ngwa akpọ onye ahụ na-efe mmụọ ọkpọrọ Chineke ka ọ na-efe ọsụkwa ya na-efe Chineke daalụ eze daalụ uche ya adịghị njọ daalụ ị mana ihe ọnụ ka nọ bụ onye kwere na nke kwụsị ike mana ihe m na-aghọtaghị bụ ọ sị na anyị hapụgodo ihe anyị na-akpọ ndị anyị na-akpọ ihe ọ na-ekwu bụ ka anyị chefuo otu anyị si bịa anyị ekwutana maka nna nna anyị ha anyị ekwutana maka ka anyị si ebi ndụ omenala ọ ghọtara ihe anyị na-akpọ maka omenala bụ ka ndị si ebi ka Chineke si kee ndị n'obodo ha ijee na China ugbu ọ bụrụ onye China na-ekwu ihe ugbu ọ ga-ege ya ntị ọ bụrụ onye ọcha na-ege ihe ọ ga-ege ya ntị ndị ọcha bịa tinyekọta akụkọ ka ha si eme na gboo ndị iche ha si fee Chineke ha ha na-eso ya masị anyị ekwuna maka ndị nke anyị ịma ndị mara akpọ omenala ekwuke bụkwa omenala asụsụ bụkwa omenala ka ndị si eme ka ndị si ebi ndụ otobodo si eme otobodo si eji anata ka anyị si ekpere chi ha m na-ekwu a ihe nwa enwe oke ọbara hụ omenala ọkwa ekwentị ka anyị wetugoro onye ọzọ anyị na-abịa anyị na-akpọ ana m anụ ihe na-ekwu nwanne Chidebere gaa n'iru Dalo. Na-azọkwa ana Igbo ụkwụ ọ na-azọkwa ana Igbo na-aṅụ mmiri si na ana Igbo mami wọta ọ na-ekwu akwụkwọ mmiri mami wọta daalụ ịma ihe a niile bụ nghọta a na-ekwu ụfọdụ ka mana ịsa mmadụ bụrụ onye sapụrụ ezigbo ụbụrụ ọ bụrụkwa ihe abụrụkwa egwu ka a na-egwu ihe ahụ na mmadụ sapụrụ mmadụ ọ sịghị hapụ ka Chineke si kee ya gaa akụkwụ na maka ka Chineke si kee nna ya mana dịka nwanne anyị nwoke sikwu ọ jikwa asụ Igbo ọ na-asụkwa asụ Igbo ọ na-azakwa eze ọ sịghị hapụzie ihe gbasara Igbo ihe m chọrọ ịjụ ekwentị o ji akpọ anụnwa ọ maka o si wee bịa hapụgodo ọ bụrụ ya ka anyị na-ekwu ihe a bụ nke ọ ga-afịa maka na o si ndị ọcha mere mana nke anyị si ebi anyị na-azụ ụkwụ na ka anyị si akọ ji akọ ede ka ọ sị na anyị hapụ ka anyị ekwukwana maka nna anyị ka anyị si akpọgbu Chukwu okike abịa ama ọ na-abụ mmadụ mụọ nwa ọ bụ nwa ya Chukwuma Emeka Chidebere Ngozi Chukwuka Nwoike Nworie ịma ihe a niile ọ saghị hapụ ya nọ ihe mgbe ndị ochie mana ihe a na-akọrọ ya ọ na-ege nke ndị mba ọzọ abụkwa akụkọ mgbe ochie megoro kemgbe
ọ dị mma ka anyị na-achịkọta ya ọnụ biko ka anyị chịkọta biko ewute n'ụlọ izu ụka ọzọ anyị na-ata ezi ọnụ maka na kedu okwu ikpeazụ gị na mpịachi anyị na-apịachizi ya apịachi ọ dị mma ịchọ iwe eze ọha nekwa akara ekwentị ị ga-eji wee eze ọha dịbịa eze ọha akara ekwentị a bụ 080 nwanne anyị nwoke sị m ji nwayọ na-akpọ ya 08072352991 08072352991 maọbụ 09038676718 09038676718 maọbụ 08181895359 08181895359 maọbụ 08029567274 08029567274 anyị na-efe ezigbo Chineke Chukwu okike chikere anyị ka anyị na-egbe chikachasị chi niile ka anyị na-efe n'ụzọ anyị ji efe ya na-eto ya anyị na-asọ alụ nsọ ihe ọbụla bụ alụ anyị anaghị eme ya onye ọbụla bụ ezigbota dibịa ọ na-agbara alụ nsọ ọ naghị achụ nwaanyị onye ọzọ Chineke ebe ahazigo ndị Igbo ewee kegasịa ihe niile egbu anụ nwaanyị were oke ya nwoke were oke ya nwata were oke ya ndị ga-eke oke were oke ya ịmarị oke nke mmadụ ọ bụ otu anyị si hazie nke anyị mana ndị ọzọ na-erizi oke ha ihe a bụ omenala Igbo biko kwere kwụsị ike ọ ga-adịrị anyị niile na mma biko jeni kirie na ihe niile nke anyị na-eme na YouTube tobele bie gị na YouTube ịchọ iweta ụmụ Igbo na-ekwu ihe gbasara Igbo ọfụma gwa ha na mba ụwa dum na ebe a nọzi ugbu a bụ Kpakpando TV nke nọ na YouTube ije ebe anyị subscribe ọ na-ekiri ya n'efu ka anyị kwalitebe nke anyị omenala anyị ga-adịrịrị anyị ga na-echeta ndị nna nna anyị ha maka na hawa kụziere anyị ụzọ sa anyị eme na alụ anyị mebe ihe ọma mebe omenala mefe Chineke kachasị chi niile Chukwu okike abịa ama chi nke kere ọha na nkenke biko ana m ekene onye ukwu ekene onye nta ekene nwoke ekene nwaanyị ife anyị na-ekwu ebe a ka o si mee ka ọ dị nwoke mma ka ọ dọrọ nwaanyị mma enweghị onye anyị na mbọ na-agba mgba maọbụ onye na mbọ na-anụ ọgụ na ihe anyị na-ekwu bụ nọọ ihe ndị mgbe gboo mere eji bie ndụ ụka nka mụta nwoke mụta nwaanyị so ana m ekene onye ukwu na onye tabụ ndị tinyere ọnụ ma ndị kpọrọ ọbụla na ekwentị ha na-ebughị ekwentị ha ana m ekene onye ukwu na onye nta mana ihe m na-agwa nwoke agwa nwaanyị bụ onye kwubekwana ihe maka ndị nke bịara abịa ihe mụnụ ihere mụnụ na-ahapụ omenala nna unu ji mụta unu maka na asị na ite dị na mba na iyelu mba nri so ọmụwa bụ m onye mburu bụ eze ọha na mburu bụ ana m alụ ọrụ oge niile mgbe a na-alụ ọrụ Chineke na nwoke kene nwaanyị ọ dị mma onye Igbo ọbụla biko echefuna nna unu echefuna nne mụrụ unu echefuna obodo esi nke ọ ga-agba akọba ebe isi ịkọta ya ọfụma